I'm Imo State. Only that. Okay. So my bro no my senior brother na no Thailand now. So enye weke boyaga Malaysia. So all gonna on street can na the Malaysia. So here 2 years and going to 3 years. Obayaga 2023 Obayaga Malaysia. So anakwana na Malaysia hano enweghị apụtara na enweghị ma brother mtada place. So ha da enyewe ka no ihe plan na ihe ama class ya child friend ya. So ya kpọrọ ya gbaga ya Malaysia. Abụzie ebe ahụ no pụọ with your other guy, one other guy ya na-ese guy. So ha dị two. Ka ebe isi na ọkpọzie ga isi na ha nọ Malaysia kezi ebe ha ga ọ Malaysia ka ha ka nọ ka ọ kpọlịa gawa another country. No, that akwụkwọ ha na Malaysia. Ịma Malaysia dey very expensive and high and tough. So ha sizie ebe ha sizie ebe ha nọ gafee Thailand. So Thailand ha gafere na ha eji ha akwụkwọ bata Thailand ahụ. Ọ na mgbe a na Malaysia ka ha ji akwụkwọ Malaysia bito ebe a first place ha bụ ụzọ bịa. So Thailand ha na ugbu a na ha eji akwụkwọ Thailand ahụ. So ebe ọ na ugbu a na ha asọ na eme na spy. That classmate anaghị enye ego the other guy ya ha no. The other guy ya no ịra na ebe ha no ka a na-esi n'ego ya were enye ma brother nni bito na-enweta mana onye nke ha no si na-enwezi ego ji na ego ji ka ha ji gbaa flight gafete Thailand. Ndị ha asa ha na ya eme na ha Before continue, guys, biko na double tap. Isi na ha ejila akwụkwọ mgbe ha nọ Malaysia. Ka ezi akwụkwọ ha ji akwụkwọ mgbe a na Okay. ha ji akwụkwọ bata Malaysia. Ha jikwa akwụkwọ wee baa Thailand. Akwụkwọ a tipezie na Thailand ọgwụ ya. No, ha ji akwụkwọ bata Thailand. Ka ekwenu ka ha si banwu Thailand with flight without akwụkwọ. Adịm m chọọ flight ka ji. Ama m otu ha si wee melite mana ha ji akwụkwọ Thailand. Gaa n'ilu. So ha asọ na ha mgbe ezigbo eke mega na Thailand. So ha so ha na ya emego spy. So ha na-abụ na mega hanging na-enwe ndị Igbo ha hụrụ ebe ahụ nọ ha gbaga hanging na nke ha. So and onye nwe anyị nwa bitere ego from Nigeria ebe a sendara ya ego ndị ebe ahụ nọ ka ego ndị Thailand ka ego anyị. So I sended her almost 2,000. I mean almost 200,000. Everybody send 100,000, but send under 100,000. Oji na-eri nne ebe ahụ. So ọka dị standard ebe ahụ. So every time yana makana na phone ojigo tools ya ojigo ụmụ phone ya ma ụmụ laptop nda ojigo laptop ya wee biche ego because of phone ya ko ni ba. Okay, my brother, ka ihe chọ kita now your brother na the friend ejila akwụkwọ ọkwa ya. So ka ihe ha chi ime ha kacha ịnọ di a ha chọzi nnatawa Nigeria ka ha kacha ịnọ di a. Ọ tọrọ ịlụ due to that country wo draw country ko. So ndị akpasuzi n'oyibo si na country a na-azụ ọgwụ a na-azụ ngwongwo. Okay. The country all this imarago na scan country. So na ewe ka ndị kasi bute ya that place na agbata ya na ndị ha nọ. So achọ m ka anything me ma brother ka ọlụ dị safe ọgụ na oji